aja n'Igbo ụmụnne m ụtụtụ ọma osebụla ụwa eze a na-egbesila ọgwụ ọmụmma na-ejere eze cheta obi esie ike Chineke biko ọwa ọjọọ ụtụtụ ọkwa na ụmụnne m ndị nọ n'aja ala Igbo ndị na-agba mbọ ka ọdịnala Igbo dị mma dịka ihe nna nna ya mechara ala anyị sị na ọ bụ ndụ nwoke ndụ nwaanyị ndụ olu ndị Igbo eriri malụ ngwugwu mara aka kere eriri ọpanchi apaja aka si na aka aja nyatụ ya n'ọnụ ọnwụnwa mmadụ si na ọgbụgba anya ya atọ n'akwa nwa ikwu mere ikwu tọ na nkwukwu ibe mere ibe ya tọ na mbube ọnwa egburoji eji chụọ aja onye efuriri ome ụmụnne m agha adịghị unu na mma sị ma egbu n'aka nna onye egbu na mma ogbu n'aka ebe onye egbu na mma ọkwa etu n'ụzọ atọ na-abụọ njiji osisi bụrụ na-atụ were tọnda ma ji anya ọnụ odogwu ulu na-eko ikpo onye eru na ajịja ma ndị gboo si na mberede enyi dike ma mberede ka eji mara odogwu ma ọ ya agadi nwe ada nda ada na abụọ gụọ iwepụ n'ụkpọ ọnụ nnụnụ isi akara aka nleje ọgụ ọtụrụkpọkpọ si mgbe nye ya ṅụrụ ya emechi dị n'ubi ole mgbe nna ọtụrụkpọkpọ nwere etoto ya n'ọnụ ọtụrụkpọkpọ si ka ya bechie obi ka arụrụ ya igwe anya ole ka ọtụrụkpọkpọ bechiela ubi mmiri lụọ n'igwe ụmụnne m onye jụrụ ụwa gba nganga agwọ na-agbanye na-agarịrị ogwurugwu ma ọ ya bụ ikuvu aja igwe ọra igu emechaa enumana iwe dike ya abụ n'ụwa ka ọ ya abụ nwata bụrụ agwụ buru ilo ma ilo dị n'agwụ a na-eburo nwata ọgwụ dị ile achọwa dibịa gwọrọ ọgwụ ofuke na-agbabe dibịa na-aṅụrọ n'oge ma dibịa onye ike a na-agbara egbere ma aba ụmụnne m ọwa ọjọọ ụtụtụ asị m ejebe onye eje tiwe ọma na ọ ya na tiwe ọma okwechaghị n'ụzọ atọ na-abọ ya ṅụ ya mmiri odogwu ụlọ anyị na-eke igbo onye eru na ajịja ọ bụ anyị bụ aja ana anyị bụ isi ọgwụ dibịa ya gwọcha ọgwụ ma ya bụla aja ana iwe ọgwụ ọnụọgwụ nkịtị anaghị ebu a na-ebu ma nna m si n'isi buka a na rie amaka alụsị arara aka na-abụ ka eji ebu mmụọ ikpe egbe na ọwọ ka alụsị ji eje ọgụ ma emere ntagbụrụ ọgbụrụ o mere iwe wetụrụ ịnya ya ebu ibu ma esi ụmụnne m nọ n'aja ana Igbo ọ adịrụ nna mma mmiri atara ma azụ anwụ na onye anwụ na-eme ibi efu na anụ were ịnya ma chọọ ọdụdụ ụgba na-etele unyi na onye chawara ọcha nke ọ chawadụrụ ọwa orimiri ka anyị bụ na onye nwere orimiri ejiri asọ mmiri akwa aka ibe ruru nri n'ụwa ahụ mmiri na-asị ya mmiri a na-enwere ilo wee sị ụmụnne m ọya adịkwa nụ na mma na ọya bụ akara chaba na asọ ọnya nri agadi nwa ada nda dị na abụọ gụọ iwepụ n'ụgbọ ọnụ ma ọ ji eji chụọ aja na-efuru ome wee sị na ọnwụ ndụ nwoke ndụ nwaanyị gbapụta onye efuka nkata fụta onye efuka ọgụgụtụ wee ọnụ nwe ya agwazere isa na ri apụ mma egbe buru owu magana ụtụtụ n'elu ya atụrịrị n'ala na-eso ụmụnne m nọ n'aja ana Igbo ọwa ọjọọ ụtụtụ aja ana Igbo bịa tọọ ọjị aja ana olu aja ana Igbo aja ana ndị tọọ ọjị ogwu mgboko tọọ ọjị ngere ogwu tọọ ọjị ide mmiri oro taa ngere ime mmiri taa ngere ụgbakọta arụ mdị ana tọọ ọbara ọra tọọ ogwugwu ụtụ taa ngere ụta nne nwa ya aba agụrụ tọọ ọjị ụtụtụ ụgbakọta n'ime tọọ ọjị arụ aba agana taa ekwensu anakụ agba ogwu ọkịja ntọkọ ihe ri ọba otu molu m ọtụnzi agwe ọtụnzi ịgba ọrịa ma ihe ojii na nandụ ihe ojii nkwere ezi na nke ọkwa na ọjọọ ụtụtụ ide mmiri nnobi ide mmiri ogidi ide mmiri abata ete ọkwa na ọjị ụmụnne m anyị adịkwa ọ bụ ndụ nwoke ndụ nwaanyị na ọya bụ dike gochi ọjị ntị mụ ha zụgharị azụ mụ igbe egbe na ọwa ka arụsị ji eje ọgụ ma emere nta gburu ọwọ gburu o mere iwe dike were nka nwa alụsị ewere nka gbuo odogwu etu anyị kwuru ya ka ọ ya dị tuvu alụ mgbe ebi ebi ise ọ̀nà n'enyi ndị ụwa nọ ekwu ogologo ka na-etinụ ike ji malụ siri ibe kwuo n'ụwa